koma ebunye yenu si ajire koji na aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele n'eze eze anyị ga-adị Eze-Ana Ugochitubelu Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị from the back ndị oche ga-adị from the back fọdịasị kara aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nkefe ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya maka ndị ọ bụ taata bụ izizi ha na-afụ m na soshal midia afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite maka na echiri m ọzọ Eze-Ana abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Ugochitubelu ọdịnala temple nke na oraifite na Anambra steeti bụrụkwazị onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ ụbọchị eke isiokwu anyị ji wee bịa tata bụ what is abomination alụ n'ala Igbo. Ọ bụrụ na ị gee ntị nke ọma, I can assure you we will learn something that will help you in life. Like I always say, what you don't know is only a mystery to you and not to all. Mana before I gara iru na nke a, o nwere ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ ịlọtakwara ndị mmadụ ndị sonyela anyị na-aja anyị na-achụ kwa ọnwa Ọktoba na anya bụ aja ka na-agara iru n'ụbọchị ikpeazụ n'ọnwa Ọktoba ka anyị ga-achịkọta ya bụ aja chụọ aja dị iche iche to entities of powers bụkwazi eburu wee mesara aka n'afa mmadụ niile sonye na ya bụ aja. Maka gị nwa na-ege ntị, ị nwere ike isonye na ya bụ aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ndị na-esonye na ya bụ aja amarugo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, etu esi achụ ya bụ aja bụ n'iche isonye bụ na ị ga-forward ya 3 prayer request, then make donation token to the account number. Chat them na WhatsApp. One got other details I need it from you in order to book you. Jambuni enu, aje put here. Aje siguro ni abuni ọtụtụ ndị mmadụ elu. On November ka ọ ga-eme 2 years anyị bido nyabaja. I can tell you, no nwere ndị na-eso na nyabaja since that 2 years, almost 2 years now. Yes. So I have done a show testimony na social media maka ọ dịrọ necessary. Ọ bụrụ ihe anyị maka ebe. But I can tell you, n'ike dị na aja a na-achụ n'Igwe.
ọ bụrụ na ị chọrọ isonye na ya nke ọnwa Nọvemba, ndị mmadụ ebukobego nke Nọvemba, echeghachi m na WhatsApp. ọ bụrụ na ị send ya meseji, I will respond. ọ bụrụ na ị kpọọ m akpọ, ọ bụrụ na m dị busy na m enwere ike ipik, my PA will pick it. Then WhatsApp number bụ 08138243871. I repeat, 08138243871. Ka ọzọzi Igbo, ọ bụrụ na ị na-esonyela anyị site n'Eziokwu TV, gị na-anụ olu m, and ị chọrọ ịnụ olu ọzọ, ị chọrọ iri wọchị ọzọ, ma ọ bụ isi arịa mmadụ, jee na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Jee ebe anwa ka ị nwee ike wee nweta ya meseji. Anyị nwere over 1000 lectures maka ihe nkụzi anyị na-akụzi kwa ụbọchị n'ọdịnala Igbo over the years. I can assure you na ije ebe ahụ nwere ihe ọbụla a na-akụzi gbasara ọdịnala ịma afụ dị ya, nwere any lecture. Then ka bụ ofu, ọ bụkwa ndị na-esonye n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na channel a, ịchọrọ ịwọchị kwa ọzọ, ma ọ bụ na ịchọrọ ishare mmadụ, ọ bụrụ na English movie, jee na Ugochitubelu movie productions watch ya. ọ bụkwa nnọọ Igbo movie, jee n'Eziokwu TV Nollywood movies watch it. Then ka bụ ihe kwesịrị ịma, na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, then na-eshi akwazi ya. ọ bụrụ na na-esonye anyị na social media handles anyị, na-agwa ndị mmadụ, na-eshi ya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. a sị m ka ị na-eshi ya ihe meseji ndị a, ka mara nke si n'aka Chukwu Okike gọzie gị ma binyere gị mgbe niile. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa, ọ bụrụ na ị gee ntị, ị ga-amụta ihe. N'ọdịnala Igbo, o nwere ihe bụ alụ, abomination, mana echefukwana na nkụ dị na mba na-egere mba nne, and the ignorant of law is never an excuse. Yes, ọ bụrụ na ị daa iwu obodo a ga-eji 1999 constitution wee dee ikpe, whether you egugie mbụ or whether na-egubara ya, ọ bụrụ an excuse. Yes, etu ahụ o si wee dị na ụwa ka o si dị na mmụọ, ka mmadụ atụ. Nwatakịrị ọbụla that refuses on his own or her own to learn the language of his parents will have himself or herself to blame. You know why? Nwatakịrị ọbụla jụrụ na ọ ga-amụta asụsụ nne na nna ya na-asụ, it's just matter of time that nwatakịrị ahụ will be isolated. That is mụtara nwa kịta, nwa a wee jụ na ọ ga-amụ na ọ ma amụta asụsụ Igbo. Ọ bụrụ na nwatakịrị ahụ jụ na ọ ma amụta asụsụ Igbo, then nwatakịrị ahụ ga-ebule eme onwe ya, maka na ọ bụrụ na ọ mụtara asụsụ Igbo, ihe ọ ga-eme bụ agbagodo mbọ ka okwu bụ okwu. Ọ bụrụ na o kwuru okwu, ihe a ga-eme ewu edebe ya n'akụkụ. So ọ nwatakịrị ọbụla, mmadụ ọbụla nọ n'elu ụwa dum ga-emeke an effort ka o nwee ike mụta the language of his father, as in spiritual father, ka ọ mụta the language of God, ka o nwee ike ịmata how things work in creation, so that this world will be a better place for the person. Yes, ọ bụrụ na ị refuse out of ignorance gị, adapt to that language of your people, of the world, language Chukwu Okike na-asụrụ gị, site na iji agbụrụ gị wee na-agwa gị ihe ị kwesịrị ime. And ọ bụrụ na ị mụtara ya, then ị ga-eme onwe gị onye ilo ụmụ mmụọ. Nke bụ eziokwu na I can tell you na why most people are running into challenges bụ na enwere supernatural forces, ndị na-agagharị na-eme mma, ndị ọ bụ ọrụ ha iweta harmony, ime ka ụwa wee bụrụ a better place, ndị ọ bụ ọrụ ha ide grow this world.
Yes, those elements are in charge of that natural laws Chukwu Okike nyegoro mmadụ. That natural law bụ na ọrụ ha bụ ịfụ na onye ọbụla dara iwu o face the consequence. Na anya ka anyị wee marụ atụ sị gị na n'ọnọdụ etu a gọọmenti nọ, federal gọọmenti nọ, a na-enwe the agents of government like the road safety, ndị ọ bụ ọrụ ha ịfụ na onye ọbụla na-eyuzu ụzọ yuzu ga-etu o kwesịrị. And ọ bụrụ na out of your own ignorant, ọ bụrụ na iyi ụzọ etu o kwesịrị ọnụ wee daa iwu, you will be penalized. Etu ha ka ọ dịkwa agents of government ndị ọzọ, ọrụ ha bụ ịfụ na ndị mmadụ na-akpa agwa etu o kwesịrị. So ịfụ na ndị mmadụ na-akpa agwa etu o kwesịrị. So kedu ihe m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ndandangelu nke Chukwu ndị a na-agagharị na-afụ na ndị mmadụ na-ebi ndụ etu ha kwesịrị ibi ka ha wee rite uru nke dị n'ụwa, ka ihe wee gaziere ha. Maka na ọ bụrụ na obodo ahụ Nigeria now, ọ bụrụ na ị decide ya to live and be a good citizen, benefit kwazie ihe ọma ị kwesịrị benefit n'obodo a, you must live according to and the law, become a law-abiding citizen. That is the only way. Nwere onye ga-enye gị nsogbu. Mana mgbe ọbụla ị nọ n'obodo a na-ebe ndụ criminality, na-adị iwu obodo, nwanne ị ga na-eje polisi, ị nwere ike imegide ha jee nga. Etu ahụ ka ọ dịkwa n'ihe mmụọ. Mgbe ọbụla ị chọrọ ka ị nwee iwe ụmụ mmụọ na-arụ gị, kaba arụ fụ na ịdara iwu ụmụ mmụọ bụ natural laws. And that natural laws ahụ bụ ihe ndị a so na ihe ndị a agụpụtara anyị ihe gbasara iwu 10 commandments. Ana m ekwu ya na-ekwusi ike na-agwa gị na 10 commandments abụrụ Christian law. Na ka 10 commandments wuo iwu Chukwu Okike nyere mmadụ bidoro n'okpukpe ụwa. Mana ọdịnala Igbo enwero documentation, a na-transfer information from mouth to mouth. Mana thank God na ndị anyarị, ndị Hebrew bụ ndị Israel na-keep documentation. At least ha rekọdụrụ na-enwekwalụ mgbe ọzọ enyekwalụ Moses ka ọ na-achọ ihe ọ ya agwa agbụrụ ya, enwenyekwa ya iwu 10 ya jekwa gụọrọ ụmụnne ya. So ofu iwu 10 ahụ ka Chukwu Okike nyere mgbado ndị ọbụla n'asụsụ nke ala. So adọ iwu 10 a bụ ihe iwu o nyere mmadụ na if you keep these laws, you will live happily and they will be in harmony with ihe niile ekere eke. Ụwa wee bụrụ ebe obibi wee nye mmadụ dum. Onye nwa wish of Almighty Father. Now what I'm telling you bụ na iwu Chukwu ahụ asị gị debe, a categorize ya. Enwelu ndị debelụ maka ọdịmma gị, maka udo obi dịrị gị. Nwee ndị a categorized bụ na idebe iwu ndị a, ị marụ na ịkpanye na iwu ụmụ mmụọ n'ebe ọ dị ukwuu. Ị marụ na ịkọmit gị ihe a kpọrọ abominable act, abomination. Ọ bụrụ ndị ụka ọbịa ụfọdụ nwere ike sị na-enwere njọ ogbugbu, nwee njọ dị mgbaala na-enwere obere njọ na nnukwu njọ. Mana na ọdịnala Igbo bifo ndị anyarị abịa, ndị ọdịnala Igbo ma na-enwere na-akara faịlị mmehie into 2 parts. Enwere nke bụ abomination, nwee ọda mmehie ndị ọzọ. Ọ dịbụ ori na ọdịnala Igbo. So those abominations bụ ihe ndị anwa dị ntị njọ, taboo. Ihe ndị anwa bụ ihe dị ntị njọ ga-abụ mmadụ meghe anya, ị marụ na onye anwa
na-eji aka ya adọtara onwe iwe ụmụ mmụọ n'ebe ọ dị ukwuu. Wee gosi ya ihe ndị a ka m chọrọ ịkpatụsịrị gị aka ka ị mara one or two ihe ndị ị ga-ezere ma ọ bụrụ na ị chọrọ ka ị ghara iji aka gị dọtara onwe gị iwe ụmụ mmụọ. N'ọdịnala Igbo, o nwere ihe ndị bụ nsọ ala. Yes, o nwere ihe bụ nsọ ala. Nsọ ala gụnyere so many things. Nke mbụ, ọ bụrụ na ije were ihe ana, ihe enunu mmadụ, maka na ihe ana, ọ bụrụ na ije ebe mmadụ manyere atụrụ ya, je mara atụrụ mmadụ, ọ nsọ ala ka ọ bụ. Yes, ọ bụrụ na obodo nweta gị, you face the consequence. Yes, enwere ọtụtụ ihe ndị ọzọ gasị ị ga-ama obodo na-asọ nsọ a na-akpọ na ihe abụ ihe ala. Ịbịa n'otu ime na denụ ndị ọzọkwazi ha buru ibu, mana m nwere ike imenshọn ụfọdụ n'ime ha. Ọzọkwa bụ igbu mmadụ, ịkwafu ọbara. Ọdịnala Igbo frown at it. O nwere justification ị ga-enye n'ọnya kpatara ị ga-ejigbu mmadụ. You know why? We human beings, we are not permitted to destroy what we cannot create. So ọ igbu mmadụ n'ala Igbo a na-akpọ ya igbu ọchụ, all capital offense, abomination ka ọ bụ. Ọ bụrụ taa ka o bidoro, mana abomination ahụ ihe dị gbara gburugburu. Onye ọbụla mere ihe mana o nwere mpịawa azụ bụ nnukwu maka ya bụ ihe o mere. Ka anyị jiri n'akwụkwọ Jenesis, ebe a kọrọ akụkọ gbasara Cain and Abel. Wee sị na Cain gburu nwanne ya Abel over jealousy. O wee gbuo nwanne ya maka na achụrụ aja. N'ime na ogburu nwanne ya, ma nne ya bụ story. N'ime na ogbucha nwanne ya nwa, wee sị na the blood of his brother, younger brother Abel, na cry for vengeance in the spiritual realm. Meaning that anytime ọ bụla ị commit ihe ọ bụla bụ abominable act, you have committed something that will hurt you for the entire life. That is why ọ bụrụ na ị gụọ that story ọfụma, ị ga-afụ na agwara Cain na that sadly act o mere bụ alụ ga-ahọtụ ya throughout his life. And ọnya mere o ji wee jebe obodo Nọd, maka na ọ gbawachiri ọsọ n'ala nna ya, gbaba ọsọ. Ọnya kpatara mgbe gburugburu onwe ihe ndị Igbo na-agba ịgba ọsọ ọchụ. Ebe ọbụla egburu m gbafuo ọbara mgbe gboo, a na-agba ọsọ ọchụ. N'ụwa anyị ka nkọwagoro ihe wee gba ọsọ ọchụ a ịghọta ya. Eji agba ọsọ ọchụ mgbe ọbụla igburu mmadụ, ka nkọwara gị enweghị ike ịghọrọ nwere idea, maka na anyị nchọ ka nkọwara gị ha ka ị mara the magnitude of ihe ime ma ọ bụ ihe eso ihe n'ime ụdị ihe etu a. Mmadụ ọbụla ịfụ nọ n'elu ụwa nwere mmụọ si elu, maka na mmadụ bụ nwa ọgọdọ ewu na-atọ eziokwu. Na mmadụ ọbụla nọ n'earth nwere mmụọ si elu. Mmadụ ọbụla ịfụ weda bụ onye anwụ kwere ma ọ n'okwere, o nwere mmụọ na-eso mmadụ kembugoro bidogoro na ya gaida na njem. Gaida na njem onye ọbụla nwere ndị na-edispute ya, ọdịnala kpọrọ ya chi onye ụwa mmadụ, mana ndị ụka ọbịa kpọrọ ya angel. Other religious sects kpọọ ya afa dị iche, ụfọdụ kpọrọ ya spiritual helper, ụfọdụ kpọọ ya spiritual being, ụfọdụ kpọọ ya spiritual guide. Mana etere ụgba, etere ogiri, ihe niile abụ ka ya na-achịkwa ofu ihe ka a na-alụtụ aka. Ihe a na-arụtụ aka bụ na enwere being that look after you. That is your guide.
mana ana m achịkwa ịgwa gị na spirit ya nwa so gị na-look after you nwekwara mmụọ ndị ọzọ ya na-eso. Ọnya bata n'ọdịnala Igbo ọ bụrụ na akpọtụ ochi onye ụwa mmadụ a na-enwe ihe a na-akpọ ikenga chi ya na chi na-adịkọta ọnụ. Ikenga chi ya bụ ikenga representing the forces, the powers behind ya chi. O nwere ndị nwere ike ha bịa ụwa chi ha ma ọ bụ arụsị ma ọ bụ other entities of powers ha na-eso chi ha maka ihe ụdị ọrụ a chọrọ ka onye ahụ rụọ n'elu ụwa. Enwere ndị wu mystic in nature. Enwere ndị wu mystic, yes, in nature. Now because na ha amara m ka m na-esi tiri ya, ha bụ mmadụ mana enwere spiritual mission, spiritual forces na-eso ha in order for them to accomplish why they are here on earth. So ndị ahụ bụ ndị ya consider as mystics. Ha dị exceptional. Now mgbe ọbụla igburu mmadụ, igburu onye anwa mana for the fact na cut through that mission of that person short, enwere consequence. Enwere consequence because ihe ọ pụtara bụ na all the spiritual forces so onye anwa and the earthly mission onye ahụ kwesịrị ime accomplish all ha niile ka ị bastardize by killing that person. Maka na ohe niile o kwesịrị ime achieve on earth people to get to stop. Ụmụ mmụọ niile ndị kwadogoro ya isi wee jee ozi ha niile ka imelu stop. So for that day, for that reason, they will be angry with you. Ha ga-ewetara gị nsị, ha ga-ewetara gị ihe mpịawa azụ. Onye akpata na oji abụ ebe ọnwụ na agbara ọsọ akọmitu egburu ọchụ. Ndị niile bi na ana ahụ na-agba ọsọ maka na ama na that particular art will attract iwu ụmụ mmụọ. O nwere any justification ị nwere to take life. Any these guys also giving here, you are not permitted unless that particular person commit a crime or follow the normal process of fairness. Yes, ebe ibe mmụọ amaghị ibe ma ọ bụrụ egbere ibe mmadụ nwere ikikere under judiciary amaghị ikpe ma ọ bụ na mmụọ kparị mara ikpe, mmụọ maghị ikpe ha ejiri aka ya wee were ndụ onye ahụ. Mmadụ ma mmadụ ikpe e pronounce wee guilty then kasịarịa punishment iso ihe o mere ọ bụrụgoro ihe ọ ya atụ ndị ya. So wepụ aka n'ihe ọbụla wee kwafu ọbara ka 1. 2 maka na blood is thicker than water. Ịkwafu anụ ọbara, you will face the consequence. Nke a bụ ofu. Nke abụọ, anyị nọ n'ụwa maka n'ihi na anyị hapụziri omenala anyị mewe omenelu, hapụzie ndị anya ka ha bịa bụrụ ndị bịa mebie our high moral value. Mana aka ndị ete ya agwa gị na nkụ dị na mba na-eghere mba nne. Example, ihe bụ alụ bụ mgbe gị gbabụ nwoke jere duru nwunye nwoke ibe gị. Ya bụ atị na-ewute Chineke nke ukwuu. Ọnya bụ atị ahụ ihe destroy David, because in order to take another person's wife you must hate that man. You may have planned evil against that man. Ị ga-ekwu nwoke ahụ okwu azụ, ị ga-akọtụ ya, ị ga-agwa nwunye na nwoke efitiri gị na ọnya nwa na onwe gị na ọgụ nwa fitiri ya. Ị ga-ekwu okwu ọjọọ dị iche iche against nwoke ibe gị in order to duru nwunye. But ụfọdụ n'ime ụlọ ifukwu opportunity ị ga-egbudu nwoke ahụ ka ị wee duru nwunye. So and Chukwu frown at it. O mere David taate but because of that
na o ji eduru nwunye onye agha ya. So gbaalụ nwunye mmadụ ọsọ, nwunye mmadụ gbaalụ nwunye mmadụ ọsọ, ọ na-edistrọị mmadụ. O nwere ike ọ na-akpa agwa na-edistrọị gị, ị nwere ike ị na-eche na o nwere onye gwọrọ ọgwụ, brọda, nwere onye gwọrọ ọgwụ, ọ gbara nkụ ahụ si nwere bịara ya ọrụ. So avoid nwunye mmadụ, avoid it as if you're leprosy. Gbaalụ nwunye mmadụ ọsọ, ya enwere any reason, ebe n'ọdịnala Igbo, before ijekwu nwunye mmadụ, ọ ga-abụrịrị with the person's consent. Nwaanyị mmadụ ji ego ya nụta, onye ahụ enyere permission ije ebe anwa ị na-eme alụ. Nke a bụ ofu. Nke abụọ, you are not permitted inwe carnal knowledge with nwunye nna gị. Yes, your father has a younger wife. My brother, do as right. Enwekwana anwa sị ka ije kwasa nwunye nna gị iko, is an abomination. Gị nwoke na-ege m ntị, yes, enwekwana anwa sị ka ije kwasa iko to nwunye nwa gị. That is, you are a man, you are still young. Ị ka dị young, nwa gị nwoke nụta nwaanyị, ọ na anya nwa gị a n'obodo oyibo ma ọ nọ n'ebe dị tere aka, wee sị gị anya bịa nọnyere gị na village, i wee take wezi advantage na di nwa gị anọrọ nso, nwa gị anwa na-anụ that particular lady, i wee bụrụzi nkịta na-atọ ọkpụkpụ anya gbara ya n'onu. Nna anyị, ihe ị na-eme ebe alụ, abomination. A man cannot sleep with his son's wife. Is an abomination. Brother, alụ ka ọ bụ nwatakịrị nwoke idina nne ya. Nwere ike na-asị ọ na-eme, yes. Anyị ngwụ some record gosi na o nwere ebe ọ na-eme. Mara ụlọ ihe dị etu a, nwere any justification ihe ị na-eme ebe alụ. Mmadụ a na-edina nne ya ka ofu. Ọzọkwa bụ mmadụ adịghị edina nwanne ya. Nwanne gị ofu nna, you are not permitted. Nwanne gị bụ your step brother or step sister, you are not permitted. Yes, because no ofu mmiri nọ n'asụ. Your lineage, you dare not sleep with any of them to the 5th generation. Also, why are they not here? That boy, yeah, na n'ala Igbo kpọrọ ihe niile na nwanne m. Nwanne gị agụnyelụ weda ma ọ bụ ya nephew ma ọ bụ ya cousin, ma ndị nna gị ochie ma ndị nne gị ochie, ihe niile na nwanne. Etu a ka ọdịnala Igbo si kwuo ya. So onye ọbụla bụ nwanne gị, you dare not. In fact, ka nkọwara gị etu ọ ga-esi wee doo gị anya. I nwere any justification ị ga-enye onye a sirigara na ya family line. Ka nkọwara ka ị ga-esi m onye gị na-eso na family line. Onye gị na-eso na family line ọ dị Igbo, ọdịnala Igbo kọwara ọfụma. Onye ọbụla gị na-eso na family line bụ onye anwa gị na ha na-efe ofu alụsị. Onye anwa gị na ya na-efe ofu mmụọ. Yes, ịma anụ ya na be nna gị. Yes, etu a mbụ onye uru dameji, o nwere ọmụnwa ma ọ bụ my children gaa na onye ọbụla na our clan, maka na our clan we are descendant of a particular man. Wee na-agbasasịwe wee rufe fọmụzi a clan. Ijekwa na be ọnụ na village, jụọ nna gị onye na-eto a ọrụ na ha ya anụkọ, eso ha asịghị mba
na ya anụ na-ama anụkọ. Ọ sị ga ana ụnụ ụnụ ama anụkọ, you know why o ji gwa gị ya? Ihe o ji gwa gị ya na ụnụ niile na-efe ofu mmụọ. Ihe ọ pụtara na ụnụ niile nọ under one deity. Ihe ọ pụtara bụ na mana o nwere ike gị nwa na onwe gị eriri gị eri, mana ọdụ na-enwere deity dị na village ụnụ. O nwere ike ọ bụrụ na ọ bụrụ arụsị, ọ bụrụ na okwu ala, o nwere ihe jikọrọ that particular clan. Each clan nọ nwere ihe jikọrọ ha. Enwere ike nwee ebe a na-akpọ okwu ala, ọ bụ the eldest person na-ebu ọfịa, ma ọ bụ na enwere deity dị na that clan ahụ. Enwere ihe jikọrọ ụnụ, unu nwere ofu ọgbụgba ndụ maka ihe ụnụ ama anụkọ. Then ije n'ikwu nne gị, direct family nne gị si na-epụta, yes, ma ọ bụ ndị gị na ha mụkọ nwa dị ya na the same family, ụnụ ama anụkọ maka na o ruboro beyond 5th generation. Mana ọ bụrụ na ndị nyegoro beyond 5th generation ka mmadụ ga-atụkọ esi ma, ị nwere ike ịnụ nwaanyị na village ebe soro ta mma gị, mana ọ ma abụ na immediate family ya. Ọ ga-abụkwa family nyere gap of kitchen, nwerozi onye dị ndụ ga-akụwatawu etu unu si wee link ya. Nwerozi onye dị ndụ ya akụwatawu ya. Dị ka mmadụ onye go distance enough. Ana m achịkọwala gị ihe ọ ya abụ ime ịma na niile dịrị ịkpụ alụ. Yes, maka na ihe niile abụ ihe ọdịnala debere. Nwanne ji ama nwanne ya, ndị ochie mechaa ya tinye ya ọfọ na nwanne ama nnata nwanne ya na ọ bụ alụ. Mana ndị mmadụ ji na-eṅomizi ndị anya, ndị nwụrụ nsọ, ndị na-emekasị emekasị. Echefukwara na nkụ dị na mba na-eghelu mba nri. O nwere ihe obodo ọbụla ji dị ebube, and ihe ahụ ndị Igbo ji dị ebube wụ our culture and tradition. Onyenwa, so you are not permitted iyi onye ọbụla ịma. Ọ bụghị ghara na ịjụọ nna gị, ọ sịghị na ụnụ na ndị a ama anụkọ maka na ụnụ na ha bụ nwanne ụnụ na gị na ha ekwesịghị, na onye ya ekwesịrị ịyọ ya. Ihe ọ pụtara na nwanne gị ka ọ bụ. Mana anọ n'ụwa anụ ahụ na-achị, ndị mmadụ na-emekasị ofu ihe. Onye ahụ nwere ike metakịrị ihe niile ahụ agba ya ụtụ, onye ike ọ gbaa ya ụtụ ọnụ nwaanyị echi ma ya mụtara nwa. O nwere ike ọnwụ na nwaanyị ọnụ ọ dị mgbe ya mụtara nwa. Ife a na-ara akpanye maka ihe na o mere ihe anọ na-asọ nsọ. Ihe a bụrụ ihe a na-agụta n'akwụkwọ ma ọ na-emeta na yes na m gama nke a, no, maka na ọkụ dị na mba na-eghere mba. Ige ihe mie nwunye nna gị, as long as nna gị dị alive, avoid her. Yes, avoid her. Ọ bụgoro na na-ekuchi nwaanyị ma nwunye nwanne gị nwoke, nwanne m nwoke dị alive, ị ma na-eje edi na nwunye nwanne gị nwoke, unless na nwanne m nwoke ahụ ọgwụgwọ ọnọrọsi, then ị ma na enwere ike mezie etu esi eme ya. Ị chọrọ ikuchi nwunye ekuchi maka na akpa alahụ n'ute. Adị m ekwuzi ihe ị ga na-anụ na soshal midia ma ọ bụ ihe na-eme na be ndị ọcha. Enwere ike asị na mmadụ na-ege ntị mmadụ dịtụ anịmal, ma ọ na mmadụ na-eslip with anụmanụ. Ihe niile abụ tabu. Etu akọ dịkwa nwoke nwee ezinụlọ, you are not permitted to sleep with your daughter. Abomination. Adị m ekwuzi okwu nwunye mmadụ ịmarịgo na nke a bụ alụ ma ọ bụ. Avoid ya ihe ndị a. Ihe a hụtara n'eze anaghị eju afọ. Kama ọ bụrụ na ọgụ nwa ji aka gị wee na-echu onwe gị. Ana m achọ ịgwa gị na alụ anwa dị n'ụzọ gị n'idiri ka iputu stop to it. Maka na etu osi wee saa alụ n'ụzọ gị, ihe ọ pụtara niile ebu onwe gị more garbages, na-ebu onwe gị ibu dị alụ, because you have not entangled yourself from all this burden and load in a load onwe gị. E nwere ihe ndị ọzọ gba alụ n'ala Igbo
nwata nwa agbọghọbịa ijeke ime alụ ka ọ bụ n'ala Igbo. Nwoke anaghị alụ nwoke ibe ya alụ ka ọ bụ, maka na ihe Chineke kere nwoke dị ihe ọ bụla oke na nwunye. Nwoke adịghị edina nwoke ibe ya, nwaanyị adịghị edina nwaanyị ibe ya. Ụfọdụ ya lesbianism, ụfọdụ ya ndị homo, ihe niile abụ arụ n'ala Igbo. Maka na nwoke na-edina nwoke ibie ke ka a ga-esi mụta nwa, nwaanyị na-edina nwaanyị ibie ke ka ọ ga-esi mụta nwa. Mgbe ị na-eme ihe dị etu a, ị na-akọmiti blọnda, ị na-eput asọnda, ị na-etinye anya na garị, ị na-erivas ihe rivas, ị na-encourage ka ihe na-eme etu o kwesịrị isi na-eme. Therefore, you are encouraging disharmony. And once you are encouraging disharmony, what you are introducing is what is called distortions. And once you put distortions, yes, you will be attracting spirits. Ndị enwere focus, ndị na-ndị mmesa, ndị anyị kpọrọ n'onu Igbo akara oghere. Akara oghere, that's it. Akara oghere owo those spirits enwere aka gburu ha, ndị na-emekasị emekasị. Maka na ihe kwuru ihe akwụdebe, ọ bụrụ na ịbụ onye na-ebi ndụ mmekasị, you will be vulnerable and attracted to other spirits na-emekasị emekasị agbọrọ akara oghere. Onye agbata n'ala Igbo, mmadụ na-emekasị emekasị asị na akara oghere mmadụ asị gbapụ. Akara oghere mmadụ ihe ọ pụtara nwụrọ nke ọ pụtara isi. So ọ bụrụ taa ka ọ dị, ọ bụrụ na ị bịakwa na-ebi ndụ akara oghere, imagine you will be attracting akara oghere spirits to you, and their work is to destabilize because they don't follow natural laws. Ha dị akpanye isi ma ọ kpana akpa n'ọfụ, ha dị akpanye isi etu ihe si kwesị. Onye ka anyị si ga-ede na-ebi ụdị life, maka na ị na-ebi ndị akara oghere, ị na-ebi ndụ ụdị a agbakọrọ ọnụ, na-ebi ndụ alụ, na-ebi ndụ ihe agbụrụ etu chisi ke ya. Chukwu kere ya oke na nwunye. Ma mgbe ọ bụla ị bịa bring a distortion, ị ga-eme onwe ha ata vulnerable to attract those spirits that they follow natural norms. Therefore, if you not carry spirit, you can because whatever it does not deserve will never come to you. You live a life that make it possible for you to attract those similar spirits. All those things we hear that you can come around the money and you and don't wake on and so you never a mother. In what you can never your uncle, in what you can never your fisher, in what you cover altar. Family altar na ben nagi ijeku tuo yesi na onya na media that she has over there. That their family altar is established for the betterment of the family. Sometimes all your lifestyle. A na-ekwu na ndị Igbo mere ka ụfọdụ n'ime anyị na-ekwu na ndị Igbo mere nke uru ha mere kịta awụ mpụọlọji ndị nkịta karịrị. Maka na mgbe bụrụ ugbo ahụ nwanne anyị edina nwanne, mana kịta ọ na-eme adị m ekwuzi ndị blood relative, no, adị m ekwu okwu ndị nephew na ndị niece. Nke a nwere ihe akpọrọ ya na kịta na a na-akụzi nke nne na nna, daizi nke ụmụnne ọ tụrụ onye na onye. Agwara ihe Musa nọ na-eyi afọ gị, nwere ihe anyị na-afụ n'afọ ya. Ụmụ famili ya agbagide afọ anyị alụ eju everywhere. Ejubazie ese ịfụ na nwanne ọ tụrụ onye na onye na-enwe mmekọ. Ka m kwụsị ebe a, ihe m chọrọ ịkọwara gị bụ ka anyị na-ara ọpụ ipe attention, wepụ aka n'ihe ọbụla gbalụ. Ka m kwụsị ebe a, inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka a gbara gị afa mmiri emi, send alụ meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Agụọ m ọfọ n'isi ndị Friends of the Temple ya na Children of the Temple, ya na kwazi n'isi ndị sonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba, ya na ndị ọzọ na-eshi awa meseji na-agwa ndị mmadụ gbasara anyị. Asị m na aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ihe ọma meela ụnụ. Asị m na onye na-achụ ụnụ ga-ada, onye ụnụ na-achụ ga-adakwazi. Na akakaka anya ma ụnụ na jijiji anya ma ụnụ ga-eje n'obodo na ụnụ ga-anara obodo. Asịkwa asị m ihe ụnụ ga-eri bịa, ihe ya eri ụnụ abịakwana. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ndị eji metara onwe m na YouTube, social media, ọ na TikTok, ọ na Facebook, YouTube,
onwe personal message so they send them. Send them message in my personal WhatsApp number. Please don't call, just message. I will respond. I can assure you. Under 24 hours, I will respond. Yes, 0805 7837 I repeat, 0805 7837 All the part of HD, but to work on a share button. What's one day I don't.